say they don't expose Ebubeagu and the Hope Uzodinma for Imo State. No be small. If you see what these people don't do the youth for inside Imo State, I go play you the video, may you watch. But as this our brother, whether they call Osonko, come aside, come talk, saying go carry this matter reach any level. Now so these people want buy this our brother. You go watch am for this video, how I take talk and how I take they happen for inside that area. Okay, my people, you still there for news info. May you try to share and subscribe to this channel for more updates. Watch the video before we come back, come talk more. Adema, a very quick one. Kambe mbidoro dokumenti wa aronile Ebubeagu mekoro na state Imo. Malite na 2020 ruo 2024. Enwetegem no subtle threats, you know, subtle threats to my life. The signal, they are very, very strong, you know. Ema onwere ono de ga ano. Aho ga na agwago okwu de ka nwoke. And to confirm it, Chineke ge shikwe from other people confirm why. Amami na agota. So, I want to say this and I want to make it very clear. Ihitteukwa will not back down on the issue of documenting Aro Ebubeagu Paranimo. Ihitteukwa agaghị back down. Ihitteukwa cannot be intimidated. Ihitteukwa cannot be threatened on this process of document. They gather evidences of ihe Ebubeagu mere. No chichi n'ugbu. So whether you people are planning 33 assassins or you are planning it by accident, you are planning it by shooting, you are planning it. Chineke okike abịama, Chukwu okike abịama onye m na-efe bi n'eluigwe ga-atọgharị egbe ahụ n'isi unu, unu ga-agbagbu onwe unu. Unu ga-egbu onwe unu. You people, unu ga-anwụ by accident, unu ga-anwụ by gunshot. Unu ga-anwụ. So the government of Imo State chogi weapon do Ihitteukwa because Ihitteukwa na documenti Aro Ebubeagu Paranimo. Ebubeagu is responsible for the killing of over 100 Imo youths. Ebubeagu, the responsible for the killing of Obubeagu the youth Imo State. Ufodu furefurota when I went back ha. Ihe mere na Orsu Ihitteukwa. Ihe mere na awi demili. Ihe mere na mutaze. Ihe mere na awa mama. Ihe mere na Okporo. In fact, ihe mere na the whole of Orlu. Ihe mere na Izombe. Ihe mere na Agwa. Ihe mere na Uguta. Ebubeagu wetara hand. No wunde mmadụ nwụrụ na this place is akpara. No londe mmadụ agbara ọkụ na this place is akpara. Now we are documenting it and unu na threat in my life. Chineke melu the expose. Agbara m unu si onye aka ya dị ọcha. Onye Chukwu okike abịama nọnyelo. There is nothing you can do. There is nothing you can do. Mande all these people ma ogwu Mozambique ha. Ma wali ha. Ma ka na akpọ Ebubeagu ha. Wunda rugari Imo State government ọrụ now. You know, Harugoro as commander nde Ebubeagu na Orlu. You know, Harugoro as commander nde Ebubeagu na Orlu, arụ na Amannachi, arụ na ebe dị iche iche. Let me tell you people, ọgwụ ahụ unu gwọrọ ga-efelu unu. Ma o felu unu gụpụ m na nwa Chukwu okike abịama. Ọkwa ịhụrụ ọgwụ ahụ unu gwọrọ. Ọgwụ ahụ unu gwọrọ n'ụdị na agba ya ọma mba. Ọgwụ ahụ unu gwọrọ n'ụdị na unu you can threaten anybody, you can kill anybody. One day, unless ma wu Chukwu okike abịama dile ma ojia, ọwụ ihe unu tụọ ya eme. Ma wu Chineke dile ma ojia, nwanne unu tụọ ya eme, unu gba ya aba. I'm telling you the truth. You know, let me tell you people, muna abaho. One day, all do you know this government in on an ebuchun, all do you know this government in on an ebuchun, you know, nebuchun, na kofunu. That is why you people can kill and go. Unu buo maduna ala, unu mefuo maduna ala, mande sida, how much again, security again, and also there. That are wasting people's life and shedding blood anyhow, you know, because all the government in Uba and Ebuchunu. One day, in 3 years' time, this government will expire. In 3 years' time, this government will expire. And when this government expires, that is when the chicken will come to roast. That is the day of reckoning. One day, this government will expire. Unless Munabaroso, I swear, unless Munabaroso at this state, Munaka Barahunu,
unu na ga nzoro unu international court or within a Nigerian court international court ebunu ga nzoro unu. Now you are threatening to take away Nosokwa. You are threatening to do away with Nosokwa. You are threatening to make Nosokwa disappear. This and that because I am documenting Orlu and the Imo State in general. Unu wunde Ebubeagu. Unele ulonde madu no Umulolo boko. Lende madu buo na Okigwe. Lende madu buo na Okigwe. Lende madu lani no Ihitteukwa. Lende madu ni Zombe. Lende madu ni Agba. Lende madu ni Orsu. Lende madu na Nomutaze. Lende madu ni Okporo. Lende madu na ebedi na di chichem. Obara di na abombise and I have zumbise. Une buo ndem madu. You know? Une waste your life. Now Nosokwa has come out to document unu mere. Una na chum. Una na plan. Let me tell you people, una maho. Chineke kariri unu ike. Chukwu kika bia meligwe na lande noche kariri unu. There is nothing you people can do. Gabu una maho unu na ya na-emekọ ihe. Ganu jụọ ajụjụ. Before gị gbuo mmadụ gị jụọ ajụjụ. Before gị chụba mmadụ gị jụọ ajụjụ si onye m na-achụ ihe a. Nwune biko jigada anyị. Gbara anyị n'afa ka ịhụ. Aka ga-akpara unu ga-eji aka egbu onwe unu were asị ka ịkụrụ unu ga-eji aka gbuo onwe unu ga-atọ against each other unu ga-atọ ebe ahụ against each other gbagbushi onwe unu ga-atọ that gun against each other gbagbuo onwe unu. I'm telling you the truth. Enough is enough. I am warning you people. Chineke ga-egbu unu, agbara ga-egbu unu, elu ga-egbu unu, ala ga-egbu unu, mmụọ ga-egbu unu, mmadụ ga-egbu unu. Wepụ aka n'ihe ọjọọ. Unu si na ọmụ aka unu njọ. Unu ga-eji ala ezere mmiri. Unu ga-eji ala ezere mmiri. Ọkwa mụ aka unu na-achụ. Because I'm documenting arụ unu ruru n'Imo State a. Chụwa nọ Nsokwa. Ọchụ nwa ọkụkọ nwada nwa ọkụkọ nwe ọsọ. Unu ga-asọji aka sọjukwu sọjolu kpọnwụ anya apị unu ọnụ akashi unu. Gịnị na-eme unu n'isi? Mụ na-achọ ka document arụ unu. Why can't you repent? Gịnị mere unu agaghị echegharị? Nsokwa problem unu. Abi, Nsokwa is your problem. You think this government will cover you forever? No, my brother. This government will last only for 3 years. Just 3 years. Oh, hey, government will last. You will now come to the day of reckoning. Continue. We are documenting it. I got document to give you to the last person who know Imo State. And you should do your worst. Men do your worst. Imo State in the Ebubeagu, we go document them. We go use them against you when this government expires. No escape for you. Okwa problem because I document Imo State. It's all right. Okay, my wonderful people, I beg, I want to make you share this video so that the people waiting for that area where this thing they happen go know so their matter don't enter international as well. My people, I want make you make sure say any information where you get where the one user get this about brother, may you talk more because these kind of people they know they too. Just like as everybody they cry now for my them they call everybody they pray every day. It get people where we supposed to pray for, say may God keep them. These people, waiting they do for Imo State, you know go believe. Youth go just they disappear, you know go see them again. You know say they don't carry up. Go one corner, no say they don't buy them for one corner for there. Now wetin happen for Imo State? If they see you say you dress well, na problem. You carry better motor, na problem for Imo State. But we thank God, say all these people they must come answer wetin they do one by one. My people, I beg may you share and subscribe.